Akwụkwọ Jenesis isi nke 19. Abụọ n'ime ndị mmụọ ozi ahụ wee bịaruo Sọdọm n'anyasị, ma Lọt na-anọdụ n'ọnụ ụzọ ámá Sọdọm. Lọt wee hụ ha anya, bilie izute ha. Ọ daa kpụ ihu n'ala, sị, "Biko lee ndị nwe m, biko sinụ n'ije unu wezuga onwe unu baa n'ụlọ ohu unu, na ọnọdụ abalị sakwa ụkwụ unu. Unu ga-ebili n'isi ụtụtụ laa." Ha sị, "Mba, kama ọ bụ n'ama ka anyị ga-anọ ọnọdụ abalị." O rugide ha nke ukwuu, ha wee si n'ije ha wezuga onwe ha jekwuru ya baa n'ụlọ ya. O wee mere ha oke oriri, sie achịcha ekoghị eko ha erie. Ma tutu ha edina, ndị ikom obodo ahụ bụ ndị ikom Sọdọm gbara ụlọ ahụ gburugburu, ma okorobịa ma agadi, ndị ala ahụ niile site n'akụkụ ọbụla. Ha wee kpọọ Lọt oku sị ya, "Olee ebe ha nọ bụ ndị ikom ndị bịakwutere gị n'abalị a? Mee ka ha pụtakwute anyị, ka anyị wee mara ahụ ha." Lọt wee pụkwuru ha ruo n'ụzọ, mechie ụzọ n'azụ ya. Ọ sị, "Biko ụmụnne m, unu emela ihe ọjọọ. Biko lee, enwere m ụmụ ndị inyom abụọ ndị na-amaghị ahụ nwoke. Biko ka m kwupụtara unu ha, meekwanụ ha dịka ọ dị mma n'anya unu. Naanị unu emela ndị ikom ahụ ihe, n'ihi na ọ bụ n'ihi nke a ka ha bịara n'okpuru ndo n'ụlọ m." Ha sị, "Pụọ n'ụzọ." Ha sịkwa otu a. Otu onye batara ịnọ dịka ọbịa, o wee na-ekpe ikpe nke ukwuu. "Ugbu anyị ga-eme gị ihe karịa ihe anyị ga-eme ha." Ha wee rugide nwoke ahụ bụ Lọt nke ukwuu, bịaruo nso itiwe ebu ụzọ. Ndị ikom ahụ wee setịpụ aka ha mee ka Lọt bakwute ha n'ụlọ ha, wee mechie ụzọ. Ha wee were ikpu isi tie ndị ikom ahụ ndị nọ n'ọnụ ụzọ ụlọ, ma onye nta ma onye ukwu. Ike wee gwụ ha ịchọta ọnụ ụzọ ahụ. Ndị ikom ahụ wee sị Lọt, "Ọ dị onye ị nwere n'ebe ọzọ? Di nwa gị na ụmụ gị ndị ikom na ụmụ gị ndị inyom na onye ọbụla ị nwere n'obodo a? Mee ka ha si n'ebe a pụọ, n'ihi na ndị na-ebibi ebe a ka anyị bụ. N'ihi na iti mkpu ha aghọwo ihe ukwu n'ihu Jehova. Jehova ezitewokwa anyị ibibi ya." Lọt wee pụọ gwa di ụmụ ya ndị na-alụ ụmụ ya ndị inyom okwu sị, "Bilienụ si n'ebe a pụọ, n'ihi na Jehova na-ebibi obodo a." Ma ọ dị ka onye na-akwa emo n'anya di ụmụ ya. Ma mgbe chi bọrọ, ndị mmụọ ozi ahụ nukpọrọ Lọt sị, "Bilie, chịrị nwunye gị na ụmụ gị ndị inyom abụọ ndị a hụrụ n'ebe a, ka e wee ghara ikpochapụ gị n'ahụhụ ọjọọ omume obodo a." Ma ọ gbagwojuru ya anya, ndị ikom ahụ wee jide aka ya, jidekwa aka nwunye ya, jidekwa aka ụmụ ya ndị inyom abụọ, n'ihi na Jehova nwere ọmịiko n'ahụ ya. Ha wee mee ka ọ pụta, mee ka ọ nọdụ n'azụ obodo. O ruo mgbe ha mesịrị ka ha pụta n'azụ obodo, na ọ sịrị, "Wepụga onwe gị n'ihi ndụ gị, elekwala anya n'azụ gị, eguzokwala na gburugburu ala a niile. Wepụga onwe gị jee ugwu ahụ, ka e wee ghara ikpochapụ gị." Lọt wee sị ha, "Mba, biko onye nwe m, biko lee, ohu gị ahụtawo amara n'ihu gị. Imewokwa ka ebere gị dị ukwuu nke imeworo m n'idebe m ndụ. Mụ onwe m apụghịkwa iwepụga onwe m jee ugwu, ka ihe ọjọọ ahụ wee ghara ịrapara n'ahụ m wee nwụọ. Biko lee, obodo a dị nsọ ịgbalaga n'ebe ahụ. Nke ahụ bụkwa obodo nta. Biko ka m wepụga onwe m jee ebe ahụ. Ọ bụghị obodo nta, mkpụrụ obi m ga-adịkwa ndụ." Ọ sị ya, "Lee, m hụkwa gị ihe ọma n'okwu a, na m agaghị akwatu obodo a nke i kwuworo okwu banyere ya. Mee ngwa wepụga onwe gị jee ebe ahụ, n'ihi na apụghị m ime ihe ruo mgbe ị ga-aba n'ebe ahụ." N'ihi nke a ka a kpọrọ aha obodo ahụ Zoa. Anyanwụ awawo n'elu ụwa mgbe Lọt batara n'ime Zoa. Jehova wee mee ka brimstone na ọkụ si n'eluigwe zokwasị Sọdọm na Gọmọra dịka mmiri site n'ebe Jehova nọ.
o wee kwatuo obodo ndị a na gburugburu ala ahụ niile na ndị niile bi n'obodo ahụ niile na ihe ọpụpụ nke ala. Ma nwunye ya siri n'azụ Lọt laghachi anya n'azụ wee ghọọ ogidi nnu. Ebraham wee bilie n'isi ụtụtụ jee ebe ahụ nke o guzororị n'ihu Jehova. Ọ lee anya n'ebe Sọdọm na Gọmọra dị na n'ebe ala niile nke gburugburu ala ahụ dị. O wee hụ ma lee, anwụrụ ọkụ nke ala ahụ rigoro dịka anwụrụ ọkụ nke oke ọkụ. O ruo mgbe Chineke bibiri obodo niile nke gburugburu ala ahụ, na Chineke chetara Ebraham wee si n'etiti nkwatu ahụ zipụ Lọt mgbe ọ kwaturu obodo nke Lọt biri n'ime ya. Lọt wee si n'azụ a rigo biri n'ugwu ahụ ya na ụmụ ya ndị inyom abụọ, n'ihi na ọ tụrụ egwu ibi n'ime Zoa. O wee biri n'ọgba, ya onwe ya na ụmụ ya ndị inyom abụọ. Ada wee sị nke nta, nna anyị aghọwo agadi, ma ọ dịghị nwoke n'ụwa ịbịakwute anyị dịka ụzọ ụwa niile si dị. Bịa, ka anyị mee nna anyị ka ọ ṅụọ mmanya vaịn, ka anyị na ya dinakwa, ka anyị wee site na nna anyị debe mkpụrụ ndụ. Ha wee mee ka nna ha ṅụọ mmanya vaịn n'abalị ahụ. Ada wee baa ya na nna ya wee dina, ma nna ya amaghị mgbe o dinara na mgbe o biliri. O ruo n'echi ya, na Ada sịrị nke nta, lee, mụ na nna m dinara n'abalị ụnyaahụ, ka anyị mee ka ọ ṅụọkwa mmanya vaịn n'abalị a, gị baakwa gị na ya dina, ka anyị wee site na nna anyị debe mkpụrụ ndụ. Ha wee mee ka nna ha ṅụkwa mmanya vaịn n'abalị ahụ. Kenta wee bilie ya na nna ya wee dina, ma nna ya amaghị mgbe o dinara na mgbe o biliri. Ụmụ Lọt ndị inyom abụọ wee tụrụ ime site n'aka nna ha. Ada wee mụọ nwa nwoke kpọọ aha ya Moab. Onye ahụ bụ nna ndị Moab ruo taa. Nke nta kwa, ya onwe ya mụkwara nwa nwoke kpọọ aha ya Benami. Onye ahụ bụ nna ụmụ Amọn ruo taa.